asị na gọọmenti Anambra steeti na fa atụgo Mmuo Mmiri nga n'osisi ezi ka ọ ya nọ n'ime ụlọ nga na prọpati niile na gọọmenti Anambra steeti ewerugokwa ya ụnụ ya sị na ife akpatala o ji wee kolopụ n'ime ụlọ nga wee buru ya gbajebe n'ụlọ ọgwụ. Ndị be anyị bịakwanụ ka ụnụ nụrụ nke nna anụ n'ọnụ Okongwu dibia na ụlọ ya ahụ ụnụ fụrụ esepụtara n'ihu akwụkwọ ndị udo na-achị jelu wee jekpụrụ ya na-asịkwa na gọọmenti Anambra steeti ewekorugokwa ụlọ niile ahụ. Hei, ife nke a na eziokwu ka asị chari nwa Mgbafọ ọ dịrọkwa mma ọ bụrụkwa onye rigoro ogbo si ogbenye gbajie. Nwa mmụọ emegbukwana nwa mmadụ emegbukwana nwa mmụọ ọ bụrụkwa maka na fa na-achụ àjà n'ime mmiri ka ihe eji wee sizi prọpati fa emeghị ife ị na-eme ndị mmadụ obi ya adịghị mma. Ọ kakwa mma na ịtụrụ fa nga hapụkwara fa prọpati fa na fa nwekwa famili ife a adịrọkwa mma na ọ bụrụkwa eziokwu. Bịakwarụ nụrụ n'ọnụ Okongwu dibia. Sometimes ọ bụkwanụ na-akpụrụ Mmuo Mmiri na-ewute m nọ na ife na-ewute bụ ndị kpụrụ Mmuo Mmiri. I don't understand all these security people kpụrụ Mmuo Mmiri na onye isi fa the day unu ji anyị kpụrụ Mmuo Mmiri Afuluanya onye Ọka na practice na Nnewi unu bulu no moto unu si ya na unu na-agba na main road ọrụ nyalụ nnọọ na main road ọrụ kwa ezi lụchasịara unu ezi nnọọ ezi kwụrụ ọtọ dị neat unu wee nyalụ nnọọ nyalụ ọ na-atọ unu na main road ọlụlụ baa na bia emepe gate burie je kpochie. Ama m mgbe so m je na nke Mmuo Mmiri Afuluanya that road the very far very bad that we park our car like 2 miles away wee welusi ọkpa bọsị anyị je bụ mmụnwa wagaji n'ọzọ Igbo ndụ with my friend kwa I wee gaa bie ọ na space yemena m if not I would have posted the video na caption. The road the very bad. See je jụọ ndị Nnewi mụ ezi a before as of last 2 years ago ada agada ezi aga ma ọ bụrụ na fa ga-ekwu eziokwu na fa ga-ekwupụrụ ana kwupụrụ enu that ezi the very bad not until Mmuo Mmiri Afuluanya wee banye ọrụ n'ezi a wee lụbịa lugidechasịa ya nnọọ lụọ ya wee maa mma because ọ bụrụ na alụghị ezi afọ alụ na aka ha ifu ezi unu si wee baje buru ya mba na aka kịta ọka nọ bịa but ife gburu Mmuo Mmiri Afuluanya bụ obi ọmụ ya afọ ọmụ ya ọlụbịa alụsịa ya lụọ foundation center na-eje hospital to hospital na-akwụ hospital bills ụmụ ogbenye na-eke rice na-eme so many charitable work ọfụ ike ibu aga na main road ọgba break nye gị ego nyelụ gị aka support your life. Ọlụ a bụ ọlụ gọọmenti kwesịrị ịlụ ọkwa ya ka ordinary person lụbalụsịa thank you asịrị ya ma ọ bụ ije commission n'ụlọ ya dị ezi commission nwa dị foundation ọlụ asịrị ya bụ ije buru ya nwee na moto si aja ekpọpụta ego iyi na mmiri maka ọ bụ marine otu nke na-atọkarị gba agbụ bụ na ezi ọlụ ka ụnụ nyalụ nnọọ moto na-anya na enjoy ya da ama na so many of you si ọkwa ahapụkwana gị ọkwa ikwubekwana na at least now I know the law I know where in and where out ịghọta amazi nka m esi na-eti okwu which is ihe na-ekwu ebe a abụla asị ọ bụ na asị pụta n'ụgwa m I verify m nke a before nkwuo I verify this one eso njebe Mmuo Mmiri Afuluanya ama m moto anyị buje that day bụ m Toyota Camry red ọzọ Igbo ndụ bute obele moto ya mara mgbe ọzọ Igbo ndụ ababe politics ebi ibe ya ọkwụta ekene nze kịta ọ na-agazi ọkwụta nze politics tọkwụ ụtọ abanye m APC gbakpi m anyalụ nnọọ pụọ dị a ngwaghị ebe anyị pakiri moto anyị wee were ọkpa ezi adịrọ mma ya nwakwusef ọ na-adịrị ya difficult sometimes ịnyapụta moto ya side this man wee wepụta obi wee wepụta billions wee lụọ dị ezo lụbalụsịa uru nyalụ moto n'ezi afọ ọlụ baa jeburie gịnị bụ his crime bụ na ọ na-achụ àjà na mmiri achụba 100 before amụọ nna mụta nna m achụbagwa àjà na mmiri ọbụla nọ ife ọfụ ọbụla na anọkata mebie n'ọnụ dịbago yes n'ọlụ na azụ na ebe ọ na-achụ àjà the very neat epụta ebe ị ga-afụsị Mmuo Mmiri Afuluanya ise neat somebody ọ na-adị ọcha
Because there is no dirtiness there. Ọkwa crime ome. Yeah. Okay, now. Kedu ife a ga-eje tụ Mmụọ Mmiri Afuluanya nga? Nọ na-achụ aja na mmiri achụba ụbọchị burugbo. Onweghị onye nọ n'ụwa for the fact niile ọ bụ na ọsụkpụwa ndị niile na-achụ aja na mmiri Anambra ama mfọ. And Nigerian did not put it not against the law. No, Anambra State tinye ya. Ewe je burie. So maka ya na aka ya eje to ya nga 6 years. We call all his properties. Nya government. So, oboze that na ị na-eme kidnapping, or na-ezu ohi, or na-eme organ harvesting, ya na-ebepass mmadụ na-ele, ejide gị. Ọ na-ibu drug dealer, ọ na-ibu like ndị otu na-ibu kidnapper. Ejide gị, hand your property over to the government. At least no crime, man no crime, no crime. Yes, then I don't know. If I seize property this man, hand over to the government. Somebody should correct me. This is what is him. This is what him. Hi. Because if I'm Mmuo Mmiri Afuluanya banyena, one of our property ya, solu dada nunu ndo obuli aka na asi ndo ọ ga-emekasị ife niile bịa n'obi 6 years o plead dizie ewetu na tia but ọkwa for property afọ is gone na ma agwa unu no ejego mfu nata unu ya check ni ife emela akwọpụ na ife niile ayo be nwa ife zọrọ akwa bụ na shrine ya adịọkwa n'ime bie no ọlụpụta ya n'akụkụ ọkụ ife zọrọ ya mana Mmụọ Mmiri Afuluanya bụ na nke dị n'ime bia. So automatically the property now belongs to the government. What him be his crime? No na-achụ aja na mmiri. That the same aja ọ na-achụ na mmiri Tompolo na-achụkwa aja na mmiri. Ndị na-achụ aja na mmiri n'ụwa ka nkụ ma ndị sele ma ndị sabati gị ejekwa seize their properties. Che? Yeah, enwe efe ike ikele property mmadụ for doing nothing. Ihe nwere isi n'ọdụ ọ bụ ọkwazi kidnapping or robbing. Hi. A downfall of Iloko 3. Since nje pụta ụwa afụ n'ụwa ya mana na nke aka m fụsị nya afụgwo m. Yeah, punishment ya na-enyezi ndị kidnappers, a na-enyezi ndị armed robbers, a na-enye murderers ka enyezi Mmụọ Mmiri Afuluanya maka na ọ na-practice his tradition. A na-akụ ya ọ na-atọ. If was ka o si fu atọ na ntị na onye ọbụla na-amanye elu. Malụkwa na ofu aka lụtalụ mmanụ ya emesịa metụta aka nke ọzọ. Onye aṅụkwa na nga na oyibo anabe ife ame nwanne might be your turn tomorrow. Onye fụ alụ nyasị na alụ ọ bụzi eziokwu na-ati igie n'iwu ọ dọ metaghị ama m na ọ ya emeta ya n'anya ndị ụka maka ọ na-ada practice ife ọ na-practice. Ọ bụ ofu na-ebuka Obi ka nwụrụ take over his church